asụsụ Igbo. Nnọkọ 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 asụsụ Igbo. Na-asụ Igbo. Na-asụ Igbo. Na-asụ Igbo. Nwanne na-asụ Igbo. Na-asụ Igbo. Na-asụ Igbo. Na-asụkwa Igbo. Anyị ofu. Ọha na eze na-anụ olu anyị. Sonyere anyị n'ọgbakọ iwu akwụkwọ. Sonyere anyị n'ọgbakọ iwu akwụkwọ. Facebook. Biko sonyere anyị na YouTube. Subscribe. Debe anyị ihe unu nwere akere ụlọ anya. Ajụjụ anyị nwere ịjụ wee bụrụ ya bụ ọnọdụ nke anyị nọ n'elu ya n'ụbọchị nke taa, ya bụ ọnọdụ ụmụazị ahazi asụchazi Igbo. O si n'aka nne na nna mụrụ ụmụazị ka o si n'aka ụmụazị n'onwe ha, ya bụ na igbu ya ịchafụ ịchafụ. Ya bụ nsogbu sigbo n'aka mbazi ajụọ masị mbasị si n'aka ndị nne sikwa n'aka ndị nlekọta n'ụlọ akwụkwọ esi ndị nwe ụlọ akwụkwọ ebe ha na-agụ. Mana ọ nwere ụfọdụ ụlọ akwụkwọ a mepụtara asị na a na-amụ iwu onye asụ na vernacular maka ebe nwa ngụgụ mbụ etiri iwu a onye nọ n'ụlọ akwụkwọ ya asụ na vernacular a na-asụ oyibo. So mmesi na o si n'aka nne sikwa n'aka ndị nwekwa ụlọ akwụkwọ asị nkwu. Nna anyị daalụ, Chukwu gọzie gị. Kedu ndụmọdụ ebe ọ bụ na o si n'aka ndị nne ma sikwa n'aka ndị nwe ụlọ akwụkwọ, kedu ndụmọdụ ị nwere ike inye ha dịka onye nna ma dịka onye na-agba mbọ na-akwadokwa asụsụ Igbo? Ndụmọdụ nwere ike inye ha bụ na anyị nwabụ ndị nna na ụmụakwụkwọ anyị nata n'ụlọ anyị na-agwa dịka ndị Igbo anyị bụ anyị na-agwa ha okwu anyị akaba na-asụ ha Igbo ka bụgoro ofu nke dị n'akụkụ nke anyị nwabụ ndị nna na nne mụrụ ụmụaka. Ọzọkwa dịka abịa n'ụlọ akwụkwọ anyị akakwa agwakwala dịka anyị gaa ihe a na-akpọ PTA meeting, akakwa nye ha ndụmọdụ bụ ndị nwe ụlọ akwụkwọ kaba arụ na-eme ka asụ Igbo ghara ịnwụ site na ị na-akụziri ụmụaka anyị na-aghọta na-abụrụ iti iwu na ha nọ na skuulu ogige na ha ma na-asụ asụsụ Igbo. Nna anyị daalụ maka ọsịsa gị kwuru. N'ihe ị jụrụ na-ese ya mmasị kene gị na osi anyị bụ nne na nna n'aka, maka ihe mmeji sị gị na osi nne na nna n'aka dịka n'oge nke nne na nna anyị ndị mụrụ anyị, ha nwere oge eji eme ife niile, mana na ọgbazi kịta anụwa bụ na nne na nna na-alaikizi akpọrọ nwa akpọje n'ụlọ akwụkwọ ka anyị wee ya. Ndị ụfọdụ na-eji 6 pụọ, ụfọdụ ewere 7 pụọ, ha ga-anọgide n'ụlọ akwụkwọ ọkụọ 5 mgbede. And na ịmarago na ụlọ akwụkwọ ha bụ mmasị kene anaghị asụkeriziri ụmụazị Igbo, ihe ha na-emeziri ha bụ oyibo come go back, go and sit down, a na-eme ya anọtakwa n'ụlọ. Nne na nna ahụ bụ ụmụazị aha asị ụmụafọ Igbo ha bụ akọntinu ọkwa ha wuti oya go lie down, oya go and sleep. Ihe a ka a ga na-agwa ụmụazị, agaghị asụziri ha asụsụ ala Igbo anyị. Ọ dịzie ka Igbo ọ na-ana andị eweruzie ya na-ebuzi na-aga. Ihe nwere ike ịgwa nne na nna bụ ndị ụmụ ha nọsi na ụlọ akwụkwọ aha kịta, ịma na ka m wee ya mgbe mmadụ dị ka m gụrụ akwụkwọ enwere taịm eji eme Igbo, mana n'ụlọ akwụkwọ kịta amagha nna na-emezi Igbo ahụ. Mana abịakwa ụmụazị ahụ bịa nata be ha, o kwesịrị ka nne na nna ha na-agwakwa ha okwu na Igbo aha a mụrụ ụmụazị aha ka ha wee na-epikikwa werukwazi oyibo aha ndị nkụzi na-agwakwa ha wee na-asọpọtụkwa dịkwa onye aha pụọ n'ihe dịka Igbo ka o nwere ike werekwa English aha a na-asụ ya wee na-agakwa. Mana ndị be anyị ahụ eme even though na ụmụazị na-agụgidezi akwụkwọ kịta gụọ ma Satọde nwa kwesịrị ịnọ n'ụlọ be gị. Ọ bụ na esi aja saa efere, ọ mara ihe bụ ije saa efere, ngwa zara m unu ọ mara ihe bụ ịza ya. Mana ndị nne na nna kịta na-eme na nwa ha mụrụ n'afọ bụzi nọ na nwa anaghị ekpezi nne ezu ike ka ọ kpọpụ ya ebe ọ ji abụ ka sọsọ ya nọrọ ka nwa jezie na-agụ akwụkwọ kọmgo. Ma o nwezi ike isi nwa bịa, nwa amara ihe bụ na asị ya bịa, mmadụ na asụsụ be ha bụ
bịa so onu esi nne na nna n'aka ọ marụ ka a ga-esi gbadosi ike ka agwa nne na nna ụmụazị nwere deze eji agụ akwụkwọ nke n'ihe eji ya agụ akwụkwọ ha zuo ike n'ụlọ ka nne ha ma ọ bụ nna ha kụziere ha ihe gbasara ihe Igbo. Mama daalụ maka ọsịsa gị. Ana m ekele unu n'ọnụ. So na ajụjụ jụrụ m n'ime ise na nghọta nke m mmasị na o si n'aka nne na nna ọ bụghị ikewawa o si n'aka nne na nna maka o si ya n'aka ụmụazị ọ ife kụziere ụmụazị ka ha ya amụta ifi ma ndị bido n'ala Igbo kịta ahụ ekwezi asụ Igbo onye esoro nwa Igbo sọ mba asụsụ na nwa Igbo oh come here what are you doing I want to win here I want to do this esoro nwatakịrị Igbo o gosi na ọ bụ onye Igbo nke ya wụọpụkwa obodo ọzọ ọfụkwa onye na-asụ Igbo ọjọọ enekwa sụkwa Igbo ha ma na ha bụ nwanne na nwanne ma ọ bụghị ịpụta na-asụ nwatakịrị oyibo na anabe nne so na o si na ọ ndị nne na nna na-eme ụmụazị na ha asụ Igbo ndụmọdụ m nwere ike inye ndị nne na nna ha bido kịta kụziwara ụmụazị Igbo kụziwara ha asụsụ Igbo na Igbo amaka asụsụ Igbo amaka Igbo bụ ebe eji eje inechakwuo taa efukwuo na mba dị iche iche ifu na Igbo bụ ife eji eje mba Igbo kwesịrị nṅomi ha bido kịta sụwara ụmụazị asụsụ Igbo nke ya awụ enwe ọgbọ ọbụla ha jere ka nwekwa ike na-emekọta ha na nwanne ha ma ama na ha bụ ndị Igbo. Mama daalụ maka ọsịsa gị. Nnọkọ asụsụ Igbo. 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 Na-asụ Igbo. Na-asụ Igbo. Na-asụ Igbo. Nwanne na-asụ Igbo. Na-asụ Igbo. Na-asụ Igbo. Na-asụkwa n'Igbo. Anyị n'ofu ọha na eze na-anụ olu anyị. sonyere anyị n'ọgbakọ ilu akwụkwọ. Sonyere anyị n'ọgbakọ ilu akwụkwọ. Facebook. Biko sonyere anyị na YouTube. Subscribe. Debe anyị ihe unu nwere chakene unu anya. Ihe anyị na-ekwu bụ ka isonyere anyị wee kwalite asụsụ na omenala. Asụsụ Igbo. Gaa na YouTube ịchọ na-asụ Igbo TV na-asụ gịnị? Na-asụ Igbo TV Na-asụ Igbo. na-asụ Igbo TV Na-asụ Igbo. ebe ihe niile na-eme iwe nweta kpọmkwem ihe niile ndị anyị na-eme ka anyị wee kwalite asụsụ na omenala Igbo. Nwanne na-asụ Igbo. Nwata adọrọ asụ Igbo na-asụ English si n'aka nne na nna mụrụ nwa sikwa n'aka ndị nkụzi mana ihe adapụchala onye nkụzi ya ekuzi nke from 8 to 1 anatago bụ nne ewurukwa asụ ụnụ babahụrụkwu mana ụmụazị ọgbara ọfụ kịta ihe a na-emezi bụ ka ọ bụrụ na nwa ha ọka asị na ọ na-asụ Igbo na onye eluzi gredi nne na nna mụrụ ha ọkwa na anyị bụ ndị nne bụ ife na-akpata na ụmụ anyị ga-arapụzi asụsụ anyị je na-asụ asụ mba ọzọ maka na Igbo anyị na-asụ Igbo anyị amaka maka na onwe ebe ị ga-eje ndị obodo ahụ ga na-asụ asụsụ ha ọ nwere na ihe ga-eme na ha weje asụsụ obodo ọzọ jee tinye na nke ahụ ha na-asụ mana ndị Igbo anyị ga-arabụ Igbo ha kwesịrị ịsụrụ jee sụbala anyị nke kwesịrị ndọ ya ka o ji enye anyị nsogbu. Nnedalụ biko anyị chọrọ ịjụ gị kedu ihe kpatara imirikiti imi ụmụ Igbo apụghị ikwu okwu nkeji ise na-etinyeghị ya oyibo gịnị ka ị chere kpatara nke Ndị nche kpatara ya bụ na skuulu a na-eduzi ụmụazị eduga ha ụlọ akwụkwọ eduga ha n'ụlọ akwụkwọ ha rute ebe anyị ha na-akụzikarị ha bụ oyibo ada akụzikarị Igbo so wee mee onye ọha ncha niile onye ọmụazị niile na-asụzi oyibo ọ natagoro n'ụlọ mma ya ga-asụwakwara ya sem oyibo so nwa ahụ a na-echetazi n'ala asụ. O nwere ndụmọdụ ị nwere inye ndị nne na nna ma ndị nkụzi ka a mara ka a ga-esi mmiri ogodo alụ ka a mara ka a ga-esi mmiri ka ya bụ ihe belata na-atụ ebe ahụ bụ na ọ bụrụ na eletụ akwasị onye ọbụla chifu ọkpọrọ mma o jee na skul na akwụkwọ o jee mụta akwụkwọ so rukwa ebe ahụ na-akụzi oyibo sikwa Igbo amụma ahụ ma ọkwa na ya bụ Igbo so ebe ọbụla o jekwa ka o nwee ike na-asụ ya mere anyị ga-agba mbọ hụ na a ga na-asụ Igbo ma n'ụlọ akwụkwọ ma n'ụlọ daalụ nne onye nwe ngozi chere butere ya wụ na ndị Igbo anyị akpọghị asụsụ anyị
ya ka ha ji na-eme ha nọrọ ha na-asụ asụsụ ọzọ hapụzi nke ha. Nwere inye ndị nne na nna ọha na-ebutekarị ihe ndị a ha nọrọ n'ime ụlọ na-agwa ụmụaka okwu kama ha ga-asụ ha na-asụ oyibo ka ha wepụ oyibo ahụ ha na-asụ na oyibo bịara abịa sụwa ala nna ha kụziere ụmụazị ala nna ha. Ama m oge m na ugwu Hausa ọ na-ewu anyị nọrọ n'ime ụlọ anyị di m adịghị ekwe ka anyị sụọ asụsụ English ma ọ bụ Hausa sụọra ya ụmụaka asị gị kụziere ụmụaka asụsụ Igbo n'ime ụlọ den ha gazie ụlọ akwụkwọ ha sụrụwa oyibo ebe ahụ. So ọ dị mma nne na nna ọbụla kwesịrị ka ọ kụziere nwa ya asụsụ ala nna ya ka ọ mara ya ka ọ bara ya. Biko sonyere anyị na YouTube subscribe debe anyị ihe unu nwere chakere unu anya. Ihe anyị na-ekwu bụ ka ị sonyere anyị wee kwalite asụsụ na omenala. Asụsụ Igbo. Gaa na YouTube ịchọ na-asụ Igbo TV na-asụ gịnị? Na-asụ Igbo TV na-asụ Igbo TV ebe ihe niile na-eme ka ị wee nweta kpọmkwem ihe niile ndị anyị na-eme ka anyị wee kwalite asụsụ na omenala Igbo. Nwanne na-asụ Igbo. Biko kwanyelu onwe ya n'ugwu bụ nkwanyelu n'ụwa iji na onyinye Chukwu ife Chineke n'ụwa wee na-emeli mmadụ ibe ya n'ụwa. Chukwu na-akwụlụ mmadụ akwụlụ tupu o wee nyebe onyinye onye ya ijisie ya ike ọ bụ ka inyelu ndị ọzọ aka ejidekwa na-asọ ya onye li olota nwanne ya n'ụmụ ogbenye rikanu eji na ọgaranya ya wee na-emegbu ụmụ ogbenye na ọ bụrụ ya ibu Chukwu ife nna-ekwu bụ onye Chukwu nyere onyinye na-eji na onyinye Chukwu nyere ya bụrụ ululu wee na-emegbuzi ndị ọ na-enyere maka na Chukwu nyere ya onyinye ọma onye li ka inyekwalụ ndị ọ na-eluru ọnụ aka